Akụkọ Ogechi na ndanda. N'obere obodo nta dị n'etiti oke ọhịa, e nwere otu nwa agbọghọ aha ya bụ Ogechi. A maara ya n'obodo niile maka ịdị umengwụ ya pụrụ iche. Ogechi na-ehikarị ụra n'oge, na-eleghara ọrụ ya anya, na-adaberekwara n'ebe ndị ọzọ nọ maka ọrụ ya ka ha were rụọ ya. Otu ụbọchị ka Ogechi nọ na-ehi ụra n'anyanwụ, ọ hụrụ otu obere ndanda ka ọ na-akpagharị, na-ebukwa irighiri ahịhịa n'ubu ya. Uchu na ntachi obi nke ndanda dọtara uche Ogechi. Anansi, onye ududo na onye aghụghọ, pụtara n'akụkụ ya wee sị, Ogechi enyi m, obere ndanda a bụrụ gị ihe nkụzi ka ị nọ na-ehi ụra na-abaghị uru. Ndị ọzọ na-agbasi mbọ ike iji wuo ọdịnihu ha. Ọ bụrụ na ị meghị mgbanwe ụzọ gị, a ga-ahapụ gị dị ka akwụkwọ nke ifufe na-efesa. Ogechi chịrị ọchị, na-eche na Anansi na-akọ akụkọ nzuzu ya ọzọ, ma ududo gara n'ihu sị, Lee anya nke ọma, n'ihi na chi nwere ụzọ isi kụziere anyị nkụzi. Ka Ogechi na-ekiri, anthill malitere itolite, bụrụ nke kasị ukwuu na nke kasị baa ọgaranya n'ala ahụ. Ịrụsi ọrụ ike nke ndanda dọtaworo chi dị iche iche, bụ ndị ji ọtụtụ ihe gọzie ha. Ka ọ dị ugbu a, umengwụ Ogechi butere ọdịda nke ya. Ihe ubi ya akpọnwụwo, ụlọ ya kụdara, ndị enyi ya gbahapụkwara ya. Ọ bụ naanị ya hapụrụ, na-enweghị ihe ọ bụla. Anansi pụtara n'ụzọ na-asị, Ogechi m hụrụ n'anya, chi ekwuwo okwu. Ịrụsi ọrụ ike na ịdị uchu bụ mkpịsị ugodi nke ịga nke ọma. Ị ga-aṅa ntị na nkuzi nke ndanda umengwụ. Ogechi, onye wedara onwe ya ala n'ihere, kwere nkwa ịgbanwe ụzọ ya. Ọ malitere ịrụsi ọrụ ike, na-elekọta ihe ubi ya, wughachi ụlọ ya, na-enyere ndị obodo ya aka. Ka ọ na-arụ ọrụ, chi ndị ahụ mụmụrụ ya ọnụ ọchị. Akụ ya malitere ịgbanwe. Ihe ubi ya gara nke ọma, ụlọ ya ghọrọ ebe nchekwa, aha ya wee bụrụkwa ịdị uchu na nnọgidesi ike.